ma warukwa n'ukwa ada gburu nwanyịga. Nwanyịga o nwanyịga. Gịnị mere mkpa ahụ? Nwanyịga o nwanyịga. Dim dim pam pam grafọ dim dim pam pam ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa mere na na-eru ndagwurugeke dim pam pam grafọ dim dim pam pam ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa mere na na-eru ndagwurugeke ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa kwere na na-eru ndagwurugeke ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa kwere na na-eru ndagwurugeke ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa kwere na na-eru ndagwurugeke No, give me fast one. I want fast one. Yes. Okay. Dim pam pam. Okabo. Dim pam pam. Ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa kwere na na-eru ndagwurugeke I know I'm going to challenge this boy. Okay. Ụmụnne na-abụ jiri egbedoyi otu gbakọtaka otu gbakọ dị mkpa kwere na na-eru ndagwurugeke Asụtatara mkpọ na mkpọ ma warukwa n'ukwu ada gburu nwanyịga. Nwanyịga o nwanyịga. Gịnị mere Gbalịa ka ị sonyere anyị na Real News Igbo. ma warukwa n'ukwu ada gburu gịnị mere ukwu ahụ? Nwanyịga o nwanyịga. Mma nwaanyị na-aga n'azụ. Mma nwaanyị na-aga n'azụ.
ifere na-eme gị ọ bụ ifere ụmụ okorobịa ọ bụ ifere ụmụ agbọghọbịa ị ga-agba egwu ị ga-agba egwu ị ga-agba egwu onye ga-agba egwu onye ga-agba egwu Daniela ga-agba egwu Gịnị mere egbe ahụ? Wahinga.